Ndewo ka ime. Aha m bụ Ijeoma, onye na-akwado gị n'ịsụ Igbo. Okay, my name is Ijeoma and I support you in speaking Igbo. Today we will learn about where. We've been learning it, but we'll still talk about it. Kebe, where. Okay, this time we're going to be asking where are you, but you this time means lots of people, not just you. So assuming you're two of you, there's two of you, 3, 4, more than one person, and I'm asking where are you lots, where are you all? Okay, how do we ask that in Igbo? Ngwan. Kebu nuno, kebu nuno, kebu nuno, kebu nuno. Okay, anyị nọ n'ụlọ. So this is how to answer it. Anyị, we. Anyị nọ n'ụlọ. Anyị nọ n'ụlọ. Okay, we're in the house. Anyị nọ n'ụlọ. Kebe unu nọ? Anyị nọ n'ụlọ. So this is we are in the house. Okay, kebe unu nọ? Ngwa zamu nka, your turn. Kebe unu nọ? Okay, if you say anyị nọ n'ụlọ, you are right. Okay, but what I want to bring out here is that they are downstairs, or you are downstairs. So kebe unu nọ? Where are you lots? Where are you all? Kebe unu nọ? Anyị nọ n'ala. Anyị nọ n'ala. We are downstairs. Anyị nọ n'ala. Okay, kebe unu nọ? Anyị nọ n'ala. Okay, ngwanụ, kebe unu nọ ugbu a? Kebe unu nọ? Anyị nọ n'elu. Anyị nọ n'elu. Okay, anyị nọ n'elu. We are upstairs. Anyị nọ n'elu. Enola. Kebe unu nọ? So ahụrụ m na unu na-eri nri. Kebe unu nọ? Kebe unu nọ na-eri nri? Kebe unu nọ? Anyị nọ na kitchen. Okay, in case you don't know what it's called, but kitchen in Igbo is usekwu. Anyị nọ n'usekwu. Anyị nọ n'usekwu. We are in the kitchen. Kebe unu nọ? Anyị nọ n'usekwu. Kebe unu nọ? Anyị nọ n'usekwu. Okay, anyị nọ n'usekwu. But if you don't remember usekwu, just at least you say anyị nọ na kitchen. Okay, anyị nọ na kitchen. Anyị nọ n'usekwu. Anyị nọ na ụlọọgwụ. Anyị nọ n'ahịa. Wherever you are. Okay, kebe unu nọ? Anyị nọ na so. Anyị nọ na so and so place. Okay, kebe unu nọ? Anyị nọ n'usekwu. Kebe unu nọ? Kebe unu nọ ugbu a? Anyị nọ n'ezi. Anyị nọ n'ezi. We are outside. Anyị nọ n'ezi. Kebe unu nọ? Anyị nọ n'ezi. Okay, anyị nọ n'ezi. Ngwa na imere nke ọma. Okay, imere ọfụma, ịgbaligo. Alright, ngwa na-asụkwa Igbo. Ohere ka dị ịbata n'Igbo Speakers Bootcamp n'afọ 2019. Bata ka ị soro anyị, ka ịmụta Igbo, ka ị nwee ike kụziere ụmụ gị. Ngwanụ, jisikwa ike na-asụ Igbo. Anyị ga-ahụ ka ọ dị.